Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe m si ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a anyị na-ewetara unu ugbu a bụ ozi ịma ọkwa ya na ozi ịdọ aka na ntị nke si n'aka otu nwanne anyị nwoke onye nke ama dịka Maazị Obi Okoli. Ya bụ ozi o sikwanụ na obodo Berlin nke dị na mba Germany wee zipụta ya bụ ozi ebe ọ gara otu ọgbakọ. Kedu ihe a na-eme na ya bụ ọgbakọ? Ọ sị na ọ bụ ọgbakọ nke ha bụ ndị mba Germany wepụtara, ha ji wee na-akpọkọta ọtụtụ ndị mmadụ ndị na-arụ ọrụ ugbo na mpaghara dị iche iche nke mba Afrịka. O wee na-akọwa na ha kpọkọtara ha bụ ndị ọrụ ugbo ka ha nwee nkwekọrịta ma binye aka n'akwụkwọ n'ihe gbasara azụmahịa nke ama dịka Memorandum of Understanding MOU. Ya bụ Memorandum of Understanding ha binyere aka na ya bụ maka ịkọpụta na ibupụ ihe a kọtara n'ugbo ma ọkwanụ ibupụ nri site na obodo dị iche iche nke dị n'Afrịka. Dịka ya bụ nwanne anyị nwoke onye zipụtara ya bụ ozi si wee begharịrị, ọ sị na ọtụtụ ndị mmadụ ndị si na mpaghara Afrịka dị iche iche nọ na ya bụ ọgbakọ. O wee na-akọwa na abatakwa na Naịjirịa, na ọtụtụ steeti nọ na Naịjirịa, ma ndị ugwu ma ndị ofe mmanụ, mpaghara dị iche iche nke obodo Naịjirịa, na ha zitechara ndị mmadụ ndị bịara ịnọchite anya ndị obodo ha, ndị steeti ha, na ya bụ ọgbakọ nke emere na Germany. O wee na-akọwa na steeti niile nọ n'ala Igbo na onwedị ma otu onye steeti ọbụla nọ n'ala Igbo zitere bịa ya bụ ọgbakọ. O wee na-ajụ kedu ihe na-eme n'ala Igbo. Ọ sị na ya jụrụ ajụjụ ebe ahụ, a na-agwakwa ya na ya bụ ọkpụkpọ oku bụ invitation nke ndị mmadụ ji wee jewe ebe ahụ na-ezijere ya steeti niile nọ na Naịjirịa, mana ndị na-achị na steeti niile nọ n'ala Igbo onweghị onye nke zara ya bụ ozi. Ọ bụrụzia nke ịhọpụta ndị a ga-akpọga ziga ha na ya bụ ọgbakọ. Ya bụ nwanne anyị nwoke wee na-ajụ kedu ihe na-eme, kedu ihe mere nke ndị Igbo ga-eji adịrịrị iche. Ọ sị kedu ihe mere ndị Igbo ga na-eji ikpeazụ n'ihe niile a na-eme eme. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka maka iburu oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nyere anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu ya bụ nwanne anyị nwoke bụ Maazị Obi Okoli dịka o si wee kwuo ya bụ okwu. Ka m bịakwanụ. Igbo ndị ọma na-ege m ntị, ebe m nọ tata bụ na Germany, anọ m na Berlin, ebe a na-enwe ọgbakọ Global Economic Summit na ihe gbasara agriculture. Since ụnyaahụ anyị batara ebe a, African countries niile, Zimbabwe, Botswana, South Africa, Kenya, a lot of African countries nọ ebe a. Ndị obodo anyị bịara ebe a, ọ wụrụ ndị ugwu, obodo asaa, steeti asaa n'ugwu zitere ndị be ha ebe a. Steeti atọ na ndị ofe mmanụ zitere ndị be ha ebe a ka ha bịa nụ ihe na-eme. Onweghị steeti nọ n'ala Igbo, the 7 states of ala Igbo, onwedịghị ofu onye si n'obodo anyị wee bịa. Ihe na-eme ebe a kịta bụ na ha bịa sign ya Memorandum of Understanding maka export ndị ọzọ na-eme in terms of agric and in terms of resources capabilities ndị a nwere ka ha were mezie obodo ha. O doro anyị anya na obodo anyị dị very rich in agriculture, mana a sị na onye na-anọghị ebe a na-eke anụ na-enweta ọkpụkpụ anụ. Mpụtara m ajụ kedu ihe na-eme na ala Igbo, na 7 states ndị Igbo nọ, gọvanọs anyị niile, Commissioner for Agriculture, Commissioner for Finance, kedu ebe ha nọ? Ụdị ihe ndị a na-eme, a sị na edere ha leta na onweghị nke zara. So ihe ị ga na-ajụ wee na-ajụ onwe gị, ọkwa ekeche ihe a niile anyị pụta ya na-anụ ka ndị ọzọ si eme ọfụma, anyị na-asị na akpọrọ anyị asị, na akpọrọ anyị asị, mana onye na-anọghị ebe a na-eke anụ, like m kwuru before, na-eketa ọkpụkpụ anụ. Ndị Igbo kwesịrị ịpụta marakwa n'ihe ndị ọzọ na-eme, sorokwana ndị ọzọ na-eme ihe ahụ. N'obodo anyị na ọhịa niile juru obodo anyị, imagine fishery, piggery, a lot of investment. Tata ego a na-akpọ aha ebe a awụghị obere ego. Ndị apụtara kịta sign ebe a. Ama m afụfụ m tara wee bata nwuo na conference a.
maka na a nọ na-ajụ kedu ndị gọọmenti zitere gị, kedu steeti ị na-represent, kedu gọvanọ ọhụụ. I wee manage wee register as onwe m bata ebe a with company batakwafo ụmụ Igbo abụọ n'ebe a, young boys. Mana kedu ihe m ji ekwu okwu a? Ndị Igbo anyị kwesịrị ịghọta na global politics na ya nọrọ ya, domestic politics na Nigeria ya nọrọ ya. Unu afụghị ihe niile na-eme anyị kịta, anaghị asị anyị kwarụpụọ ejide unu anyị na Lagos edestroy ya ejide nke nọ n'ugwu Awụsa, ndị ugwu Awụsa na ha akwado ime nke ha. Ịgbadata n'ala Igbo, kedu ihe youths anyị ga-eme? Kedu ka anyị ga-esi wee bunye ala Igbo elu? Ọwụghị oge ọbụla ya nọrọ na-eme reactive, eme anyị ihe anyị ebe akwa ka ụmụaka. Kedu na ihe anyị ga-eme? Agriculture, financial, IT infrastructure, a lot of government need ihe ndị a. Anyị nwere ike train ụmụ anyị in IT, ha nọrọ na Nigeria na-akpata ezigbote ego, na-arụ ọrụ. Ndị India na-eme ya, ndị South Africa emewe ya. Na tim m na-arụ ọrụ, enwere m ndị ọrụ from South Africa, nwee ndị ọrụ from Egypt, nwee ndị ọrụ from Algeria, then India. Ndị a na-supply offshore resources. IT companies na-ewere ha n'ọrụ. Kedu ihe na-eme na anyị Igbo na ya ebidobeghị ihe a? Abia steeti, Imo steeti, Anambra, Enugu, Ebonyi, Delta. Kedu ihe unu na-eme? Kedu ihe gọvanọs anyị na-eme? Kedu ihe kọmishọnas ndị emere appoint na-eme? Enwere kọmishọna for finance, nwee kọmishọna for agriculture. Kedu ihe ndị a na-arụ? Kedu ihe mere na ha anaghị achọpụta ụdị ihe na-eme ebe a tata? Bịa soro ibe ha nọrọ, sorokwe n'ibe ha sign ya memorandum of understanding. A sị na onye na-amaghị ebe mmiri si mawa ya anaghị ama ebe o si kwụsị. Ndị Igbo, ka anyị nebara n'onwe anyị anya, ka anyị mee na ihe ka ndị ọzọ si eme ihe. Ọwụ sọsọ mansion egosiri na Krismas ọtọkam. Mana kedu ihe ọzọ? Anyị kwesịrị inwe industrial clusters. Onye ọbụla nwere ofu mansion n'ụlọ, biko wetara n'anya ofu industry. Ọ bụ na enwe industry na Nnewi, kedu part of that industry enwere na Arọ Ndị Izuọgụ? Kedu part ya enwere n'Enugu? Onye na-eme tomato na Nnewi, onye na-eme the can eji eme tomato, onye na-eme tomato puree, plastic eji eme tomato, onye eke ihe a ana Igbo niile sọsọ ofu tomato industry nwere ike inye gị 16 byproducts. Eke ihe a na ana Igbo niile ka ụmụaka anyị nwe ọrụ. Ọha na eze ndị Igbo, ana m ene ụlọ, ọ wụghị ichenji constitution, ọ wụghị isi nwaanyị jee chiwe ụmụ nwoke. Chief Emmanuel Iwe Anyanwụ, anya ka nna ene ụlọ. Unu were ihe dịka ọha na eze kwesịrị iwu ihe organization a ga-eji wee kpọkọta ndị Igbo, wee nye ndị Igbo perspective. Unu were ha na-egwu politics, nwaanyị sekwa nwaanyị asị. Ihere na-eme m asa onye Igbo na ndị ofe mmanụ bịara ebe a, ha ruru 13. Achọzighị m ikwu maka ndị Awụsa n'ebe a, ndị Igbo onwe ha, maka na ihe unu na-efocus on ka unu ga-esi ka esi egwu our youths, ka esi abụọ na our villages. Onweghị onye na-efocus on constructive development. Enugu steeti jisi ike, Abia steeti Chukwu gọzie ga, Anambra steeti jide na nke onochi. Mana enidiri mmụọ, enidiri ime mmụọ ka ndị be anyị, ka ụmụaka anyị ghara ichi anyị ọchị, ghara ịbụ anyị asụ n'ihu. Ihe juru ebe a, African countries juru ebe a, Nigeria bịara ebe a, mana o nwere ndị onye Igbo na ebe a. Ndị Igbo, ọkwa ikirichala ya bụ ihe onyonyo gị, onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmara na etu anyị si eme ya, deere ebumnuche gị, etisuo ahụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị n'ihi uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso ebere anyị sonye, ekelekwa gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka mmere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ ihe onyonyo, pịara m follow,
ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo, pịara m folo. Ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.